Asị gị pụọ de. Nwoke mmanụ jijiji bịa ebe a. Biko, kedu ebe agadi nwaanyị bi? Achọrọ m ijefe agadi nwaanyị. Ọ bụrụ na iri Indomie kịta. Achọrọ m ijefe agadi nwaanyị. Obi na nkwọ na nkwọ ka agadi nwaanyị. O kwesịrị na ewu nwaanyị eke ka anyị kara ide fụ. Amakwa m nke bụ agadi nwaanyị. Nwaanyị nkwọ ka ihe ejefu n'ọgba. Nwaanyị eke. Onye abụrụ ka iji ebe. Na-abịa. Onye nwe ha. See my own. Ọ ga-ejizi ife niile sef. Nna cheke ọfụma na ọha m oji nke ọzọ. Ife niile bụ. Chọtụ werezie ndị werezie. Sepas onye nwe. Werekwuzie werekwuzie maka ya maka ọnwụ. Mmadụ mmadụ ka Eh? onye my brother o, ọ bụrụ mmadụ ka ị mara ya. Ọ ka m si jem. Ị bụ ọtọ eji ime fim? Ọ bụ nna gị ya. Bịa igwe. Ebe ahụ ebe a dị mma ọkụ ya. Bịa nwoke m. Mmadụ bụ oyi ọzọ. Ee, hapụ n'akụkụ na ịgbara aja ọcha n'obi. Ọkwa aja ọcha ka m ji enwe na m. Abụgoro m Nna gị ekwentị o. Ya ka ị na-amụ m amụ mụ na ya bụ ọgbọ. Esi na ịbụ ngwere kọ ngere. Ji nwayọ. Nna ya. Amụgoghị mgbe a nọ mgbe a nụrụ agha. Na aka m ọkụ mmanụ akọrọ m ebe mmanụ agwụgo m. Hey! Ebe a na-abụ ebe a gbaa atụrụ. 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 Gekwe ntị. Ị makwana ihe mekata ndị a ihe mekata ndị a ihe mgbe a na-anụ ọgụ. Na ndị ike ji isi nri mgbe agha. Na-achịkọkwa n'ite a na ọtọkwa ya atụ. Ebe a gbaa atụrụ. Nyekwa gị da. Ekwensu egbowe akụ. Ya ọ gịnị kwanụ? Ọ mmanya atụrụ nwa na-egbu ya. Obere mmanya ọcha aṅụ. Mmanya atụrụ. Ya nke anyị na-agba ka Ọmụnwa ka a na-agwa amarọ m ya na-ekwu. Amarọ m ya na-ekwu. Biko nụ, etikwanụ m, etikwanụ m. Ọmụnwa. Ịṅụọ ya, arụ adịghị mma. Ịṅụ na ihe adịta. Okay. Na ife a ga-eme ee. Na ife a ga-eme na ife a ga-eme ee. Afa mba mara Chukwu Odumodu, abụ m onye uru mkpu ụmụ ojii, ọmụ bụ ofu nwoke na-aza afọ nwaanyị na okenye. Nwoke nwere ajọ ọcha n'obi. Anyị Igbo ga-adị mma ka anyị na-asụ n'Igbo. Daalụ. Amụnwa bụ Maazị Ikechukwu Agụemele, abụ m onye Ọhafịa na Abia steeti. Ka anyị na-asụ n'Igbo, Igbo ga-adị mma. Ka emesịa. Afọ m bụ nwaada Chinenye Echem, abụ m onye Anambra steeti nke dị n'okpuru ọchịchị Anaọcha. Abụ m onye Adazi Nnukwu. Ka anyị na-asụ n'Igbo n'ihe asụsụ Igbo bụ ebe a nọ. Ndewonu. Afọ m bụ Samson Ike Egbuna m, ọ m ka eji tele n'obo wee malụ. Abụ m onye ọkụzụ na Anambra steeti. Igbo na asụsụ Igbo ya adịgide. Nnọnụ ọ dị m. Ndị Igbo kwenu, afọ a mbụ Gọzie Eze Ugwu, abụ m onye Enugu steeti. Ihe eji wee marụ mbụ gentle. Igbo ya adịrịrị o. Ịṅụkwara akamụ. Aha m bụ Mmadụabụchi James. Abụ m onye Igbo. Esi m Ebonyi Steeti. Igbo, Igbo ga-adịgide. Ndị Igbo, daalụ nụ. Abụ m nwaada Amaka, Amaka Ogbu from Enugu Steeti. Ebe na Enugu Steeti? Na-ekwu ihe na-ekwu. Abụ m nwaada Amaka Ogbu from Enugu Steeti. Ebi m n'Ọnịcha. Igbo ya adịlele. Sụọ na Igbo, na Igbo bụ ebe a nọ. Ebe ka ị bụ na Enugu Steeti? Ọba, Ọba Nsụka. Ma ọ na-eme ibele na ịbụ onye nsọ. Ọya, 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 ọya. Aha m bụ Oriakụ Obi Chinyere. Ndị Igbo kwenu, soba na Igbo. Abụkwa m onye Idemmili, abụ onye Abatete. Aha m bụkwazi Adịide one. Soba na Igbo. Adịide. Ndị be anyị, ndewo. Aha m bụ Maazị Chukwudike Agụ. Abụ m onye Ụmụudu Egbengwu n'Igbo nke dị n'okpuru ọchịchị Njikọ Ọka. Abụ m onye otu onye ihe Igbo na-amasị, wee na-asị ndị be anyị, biko, ka anyị sụba n'Igbo, n'Igbo amaka. Ndewo. Afa m bụ Maazị Abuchi, mmadụ Abuchi Anyanwụ, akata aka ndị Igbo, mmanwụ na-eti onwe ya n'ala Igbo. Anyị bụ ndị na-eme ejije n'asụsụ Igbo, ndị otu Igbo Amaka. Esi m n'okpuru ọchịchị Idemmili North nke dị na Anambra Steeti. Anyị na-ekwu ka unu sụba asụsụ Igbo n'ala Igbo, ya adị mma. Igbo ya adị mma. Ọnya ka anyị ji na-ekwu Igbo Amaka maka ọdịmma ndị Igbo, na-asụ na asụsụ Igbo. Ụmụ Igbo, Igbo kwenu! Igbo kwenu! Igbo kwezuenụ! Igbo ya adị. Ndewonu. What kind of? Hey, if I hear you say. Hey! Ukumo ndị be anyị, ekele m unu. Igbo kwen! Igbo kwen! Mụọn! Zọn! Ndị Igbo, unu ga-adị o. Aha m bụ Maazị Jonathan Ọgọnna Ụzụ. Abụkwanụ m onye eji Jojo Nwaba wee mara. Jojo Nwaba. Abụ m onye Nkala nke dị n'Ishielu Local Government nke dịkwa n'Ebonyi Steeti. Ee, ihe anyị na-ekwukwanụ maka ya bụ maka asụsụ Igbo na omenala Igbo. Ee, ndị be anyị, ka anyị kwalite kenu na asụsụ nakwa omenala Igbo. Anyị ga-ekwe ka ọkụ ahụ ndị nna nna anyị gụnyere anyị n'aka nyụọ pịị? Mba, Chukwu ekwukwala. Ee, ihe na-ayọ anyị ewu ka anyị na-asụ n'asụsụ Igbo. Igbo ga-adị. Biko, Igbo amaka. Ịfụ m, kpọọ m onye Igbo, maka na abụ m onye Igbo. Onye Igbo, Igbo ga-adị. Ndewo. Ee. Ebe ogene. Look. Afa m bụ Ngene Ọnụọha, Maazị Oli nke ọma. Abụ m ezigbote onye awọ na Oweli n'ebe mmemme a mere n'ụbọchị nke taata. Ihe anyị na-ekwu bụ maka Igbo. Anyị ga na-asụ Igbo maka Igbo amaka. Ndị Igbo, biko, sụọ n'Igbo. Ọkwa eziokwu ka m kwuru? Sụọ n'Igbo, ndị Igbo. Igbo kwenu a! Igbo bụ Igbo kwenu a! Ụmụada Igbo kwenu a! Igbo amaka, kwezuonu! Ụbọchị taa na amaka. Ụbọchị taa na nwa amaka. Ihe anyị na-ekwu bụ na ezigbo eha eji malụ m Bụ Ogbuefi Chinedu Ude, ma nke oyibo bụ Rafael Chinedu Ude, mana ana m aza aha Igbo m Chinedu Ude. Ebe a na-emekwa n'ihe a bụ na be nna m, Awọnọ Owele. Ebe n'ime Awọnọ ahụ, ebe a na-eme ihe a bụ na atụrụ mmiri a na-akpọ atụrụ. N'Ụmụnevo dị na Awọnọ Oweli. Owele Court dị na Mbanabọ South Development Center n'Ọgwụ Local Government Area n'Enugu Steeti. Ka anyị jikọwa anya otu ahụ wụ onye na-anụghọ n'Igbo ọnụtụ n'oyibo, ka bekee si wee dee na mpawa na mpawa, na mkpụkpụ na mkpụkpụ, ka esi wee pụta. Ana m ayọ Igbo, onye ọbụla mụta nwa ma ndị n'obodo oyibo, ya kabarụ kụzielu ụmụ ya asụsụ Igbo, na ọ na-ewute na mma bịakwute nwanne m na-alụ ọrụ oyibo, nkene ya, nna mọni, ụtụtụ ọma, ọ sị m na ya anụrụ ibe m na-ekwu. Nwa nwanne m esi njem nata, nna bịa kene m, na ya anụghị ihe m na-ekwu. Jee wetara m kọpụ mmiri, na ya anụghị ihe m na-ekwu. N'ihe na nna ya sị rapụ ya na ọda anụ Igbo. Onye na-eme ihe dị otu abụọ gwa na onye Igbo ndị be ya gwa na eziokwu ọ mụtala nwa, kụzieri ya Igbo, na Igbo amaka, ndị Igbo amaka. Ekene m unu. Onye isi, ọya adịla anyị na mma o. Amaka great. Igbo amaka, anyị ga-adị ndụ, anyị ga-adị ndụ. Igbo amaka, maka ọganiru adị na mma ndị Igbo. Akwụ ga-amaka. Amago m ị na-agwa na abacha amago. Enweghị style o ji okwu ga-amatakwa, mana ọ bụrụ ibe enweghị ụdị style o ji Atọbe. na nwanne Atọbe. nwere afa dịka